nke Soludo tie keta no n'ọrụ agụ na-eche mbọ ya afana nye egwelu they arrested Akwa okuku or disappear. Yes, you say about motor police. Akwa okuku nwanne m, I will advise you. Pay close attention and listen to what Ezeaku sent to Akwa Tiwara Aki number. You people should disregard all this video that is flying on social media that Akwa Tiwara Aki is back. The young man is not yet back. You understand? So pay close attention. Listen to what Matthias Ezeaku tell Akwa. I think it will go a very long way. You understand? So do you think that now Ezeaku yetere this advice, or do you think that Oyete advice? Na advice and Obaru for Akwa. So Akwa need to see this video. I hope that very soon the man is going to come back. Akwa okuku nwanne m, I will advise you. You will go kite nwa na putande mmadụ ego. Go and start importation business. Rapi ihe a na-eme mago. Soro ụmụaka ibe gị baa main market to buy afia. Go na main market raw warehouse. I nwere ego. Work agoto. Every day, you know that what you are doing doesn't help anybody, any country, anywhere on this planet Earth. You know that. You have the money. So Rumaki begi biana new tire eba. E malonkuzi ele goes. So Rumaki begi je no leba me call China load ologu 5 containers. Tire. Ibuneti ozubane. Kine ibuneta ka na ebulu ozugbo. I chose me to get the heart to one book I able dirty that. Because now fine boy amalogo ga. Solo Maki begi je go offline na building material. Go off dump. Royal warehouse to 10 containers of untu. Kema mi Yesu can show up. We don't go. It's better than all this thing we are doing. His Excellency Soludo, onye ọbụla ga-echi fọ na alụ mụnwa bụ Ezeaku were ife nna alụ workshop m ka nọ na Mgbuka na-enye ebe nna akọpụrụ tipa eri 2013 ka m mepere ebe a elego m tipa nke a onye nwe ya na-abịa igburi ya onye ịgbari ya m gori ya na efrem ndị anyị si etichalụ aka na alụ alụ onye ọbụla ji echu ifọ ya alụ nke a my second workshop, the first one na mgbogo ebe enyi hichekwa ebe a moto jukwala ebe afọ onye ọbụla ji echu ọrụ. Every religion leader should go and look for work. Enwere spirit na-enye ego man's ideology no na je echu ifọ ya alụ dibia. Let's take the race down to ndị soka, back to the government.